Good morning, good afternoon, good evening, depending where you're watching me from. Hi, ladies and gentlemen. How you guys doing today? It's my pleasure to talk to you guys today concerning Davido's son. Davido's son will be alive. Davido's son agada akpai. Ahụrụ m Davido's son nga m na-ele exam na hall. Ike gụtụrụ m so ike gụtụrụ m obere nsị ka m wetụlala isi la tebụl nọ ka m mara ma m ga-arahụkwa obere ụra. So ụra iburu mụ na obere nwa nwoke bịa n'elu tebụl m nọ nọdụ ala ebe a na-ele m anya ntie Jizọs si kezi obere nwa nke a lee ihe onye obere nwa nke a bịara na tebụl n'ime gasị oke ike ọwụrụ Chineke chọrọ bless you know, so mmadụ kwesịrị ịdịla adị positive all the time. So ka m kwuru ihe ene bịa ịma otu anyị na-anọ na Facebook na like ije Facebook all the time. Mbanyeze Facebook ozugbo ihe fụrụ recipes msi Jesus ntie God forbid this boy will not agadi akpa ya o Chineke aga ekwerekwa ka nwa nke ekpa ya nwa m fụrụ kịta so mgbe ebidozi ekpere midnight prayer ebedi ka nna eme for the since abalị since ụnyaahụ hibede m ụra ekpere ka nna ekpere this boy la ayo Chineke ka o maa amara wee revive Chineke nna aga ekwede because the blessings of God make it rich and add no sorrow. And since it that video prayer ahụ online just only one person or a few people we hear say amen to that prayer. Now wonder ihe na-eme na this world anyị nọ na people are like he promote ihe ọjọọ karịa ihe ọma. Ke ihe gosiri na people, in fact I don't understand people anymore. Na even prayer emere that boy esi amen we ike wee jide ọ gị nwee ekpere nke gị n'ebe ahụ wee mee ka nwatakịrị a ka Chineke ji aka wee destroy evil ones ji nwa ahụ captive ma mee ka ọ dị mma. Ilecha ifu the video ị gafere ị ga-watch kwa watch anyị gafere ị gaghị asị amen. Chineke nna mere anyị ebere o. Mana ifu nga edere rest in peace ide rest in peace mana ị gada asị amen. You're on your own, man. You're on your own. I love you. Guiding angel. I love you. So we'll talk about I love you.